Daddy, you're welcome, sir. Sakampara. Okay. My engineer should take it to RCW over pounds of my dollar. Is it not my daddy? Like I said, people, we to Ohio. Osama Brady, Biko, so you look at my poor. Biko, at a man, I see for Sakampara. Ato mabiko kai pata ma de lo biko aso na kana na bana ba good morning, na China, na UK. Good evening, na Nigeria and South Africa. Sasuka, Ohamanike. Ebana bayo. Ese bom mado. Like I said, Sam Speed in the purpose. You're welcome, sir. You're welcome. After Sodola, Suka, look at him. After my people, there's a people, there's a people, there's a people, after my people, before the Patana, before the Patana, on the Patana, the most other water. CEO Chester Hotel and Suites. Today, my brother, High Chief, I'm going to the Ekeson. There's a family. I can name you. There's a woman Sasuka. Ambassador. Ordini. Then they watch my engineer, San Nicholas. I can be in there. I like a police or a mother. Sans a bit in the pharmacy. You are welcome, son. I see, I'm going to the kisses. I'm not the king of the ones sitting in the morning with me. How do man? I'm a man. You're welcome. How do you see? Oh, my God, is one night kind of fire room. High Chief is a place for them. I'm okay, I'm okay. It's a crew. Is it one man again and do
buru nọ n'ọgbọ asị na ihe nwoke mere ka ezi akpọ ya odogwu ojukwu authority ka ewe ego na ka ezi na-atọ bụ obere ego ihe authority international ọdịpanisi emecha ka ịlọ ama ego weta isi bụ awere isi ama m ka o si adị authority international atleast ala ma sake kwa ni che ko na bro mi ati shi na wo osowa grade asina wata ka for na samara jofia osowa grade asina na ebu na peso ni dibia ofoke poto nyare ibo na apagari okoto buru asina na asi wata jide nkapu onye si bia jide nkapu o ma bare be mi ga ji wo kwa kata osowa grade ojobu woke okoto buru ya kripoto awusi na eburu abe tare ndi mo kenya okoto buru ọgbọdé mu wọ́n dakara akaba onye udo na iji afọ ntịmere mmanụ jiri ọbara kwụ aka jiri ọkwụrụ sọ arụ okoto buru agbọdé mu mmọnwụ jere festival wee tụrụ ugo na okoto buru agbọdé mu mmọnwụ a na-agbara ogige okoto buru ka ị maka Osama bin Laden injinia nwayọ satempo a sị na nwatakịrị fụrụ akwa udo na afụga hụrụ ndị mmụọ na nwa mana nna ya magoro ndị ichie ọgịnị mere ihe ino mmakwụkwọ onwe m n'okwu okoto buru unu bịabanụ na agba asọ anya abụrụ dibịa mpụta abụrụ ụjọ onye si na ọ bụrụ ya bụrụ eme gịnị okoto buru bịabanụ nabata eze mmụọ ka efekwana infat fee ajụ aka n'ọgwụ unu fee ajụ ọsọ ma ịnọ kata ife ajụ ife ajụ like that okoto buru nnọọ anyị na-anabata unu n'ụzọ pụrụ iche a sị na ọkwa mmadụ na-akpọ onwe ya biko ndị ọgba agụkọchọra dansị na na-akwadebe na-apụta ka anyị nabata unu ọgba agụkọchọra dansị biko nụ anyị na-asị ebe ọbụla unu nọ unu bịaka unu pefọm na steji maka na asị na ọ nwantị n'ebe a nwantị n'ebe ọzọ ọ na-adaba ọgba agụkọchọra dansị over to you guys.